Chief Okechukwu Obiesie Odozili Igbo n'Island Onoma Okey Waterford Chief Okechukwu Obiesie Ojose Mogo Waji Nemelu Onu Nekwuru Igbo na Waterford Anyị na-ejiri gị ọcha si gị bịa were ekele ị na-ede chinchim ife onye na-emekekwe na-akpọ ya ọ bụ ngoji mee a na-aza okpuru ọra na nkịtị na-ebe kwanụ anyụkwu enweghị ike ikpuchi akara aka mmadụ okwu ndụmọdụ oke na-ebise okwu ngwogwo oyibo wekwu si you don't buy popularity by popping your mouth. Ije Okey Obiesie Odogwu Nnenye amụrụ ya n'obodo Bideyi nke dị n'Ọnịcha do Anambra Steeti Gogo St. Mary's Primary School Ọka Ọnịcha Road o bidoro akwụkwọ Holy Ghost College nke dị na Owerri CKC Oguta Road Ọnịcha Nike Boys Grammar School Apapa Enugu Owe Chenjie Toko Polytechnic ebe ahụ ka ọ nọ wedata diploma akara ugo ya mana ọ bụghị so na academic Okey dị so good ife oji ụkwụ eme na-egwu bọọlụ na-adịghị egwu ya egwu o jikwa azụ egwu bọọlụ dịka ebe a na-azụ lido ụmụ bọysi wee ba ya ha kpọba ya Okey Ludo Okey Ludo St. Mary's ebulenu kọpụ n'ọgbaka Okey Ludo Oligo Tamamu kọpụ na aṅụle Okey Ludo Chikezi champion egenu n'ọgbaka Okey Ludo Rangers International Football Club of Enugu fabialụ maka Okey Ludo mana prize adabaro Okey Ludo ji rapụ ụfa welujebe obodo oyibo mana tupu nke eme Okey Ludo lụrụ ọrụ dị iche iche na Nigeria receptionist at Nkesis Palace Hotel Onitsha where he was promoted as office control manager Omesia we went a bit of an Onitsha there after 6 months through the invitation of ndị obodo oyibo ojebe Holland Onyike Owerri malite kwa education ozugbo diploma okokoro na Holland adịghị agụ ya ọnụ England wee tinye akwụkwọ America itinyekwu Canada zọbako Ireland wee mapụta mana true pilot casting Ireland wee meria ịma na ọkụ mpanaka na uchichi na-adịghị ezo ya ezo onye ezi omume dị na ebe ọbụla o jere ọchake ozugbo rutere Waterford ụmụ Igbo tio ezigbo mmadụ abatawo onye ọchịchị abịaruwo ozugbo nọdịala wee chibu ụmụ Igbo Waterford ewo Okey namesake Okey Waterford Odogwu kere ajị n'ume onye amụma Odogwu kere ajị n'ume trainer static security kere ajị n'ume supervisor management Odogwu kere ajị n'ume principal and tourism for marketing kere ajị n'ume community development student none of these are ordinary certificates but diplomas and degrees oyimo ọrụ mọ na-alụ n'obodo na-adịghị ekwu egwu ọ rụrụ ụlọọgwụ ebe a na-amụ nwa ọsị ụmụ nwaanyị dị ime ha mụba nwa ha for free ọ gbapụrụ mmiri n'obodo si onye ọbụla ṅụba mmiri okporo ụzọ ruru 20,000 kilometers ka Okey Ludo ruru n'obodo si onye ọbụla gbabao ndị ọkaba aṅụrịbo ndị ọbụla kwụba aka Okey Ludo ezigbo oyimo ọgịrịga onye ọma ije agaliselele m chairman Igbo Union Waterford founder African Community Waterford and Kikeni mmiri na-ezoro ha bụ oyimo ka anyị kene lọlọ ya nke
ọgọ fụrụ n'anya owedewo oyoko Lolo Mrs. Lovett Obiesie, founder Edo Women Association, co-founder Igbo Union Women Week Ofuobi, all in Waterford Onyoma. Okey Ludo Ojoso Emema Onyukwu I am not here for singing sake. Oruru in 2022. Oge mujoro ibe meme chairman Yaripurum co-launchers abalaga. Just in late hour, kamu boro Okey Ludo were up memuma. Onyoma ogliga otuwo obaje Onyukwu. Iwo Okey Ludo. Inede jinjimbe Okey Ludo ikuzi elifoma Inede jinjimbe Onyome nemere mama Inede jinjimbe Ojoso azo Inede jinjimbe Akane